So guys, yesterday being the 21st of July 2023, Isiana Nnewi celebrated New Yam Festival. Anna is one of the 5 deities we have in Nnewi, and it is the foremost. For the celebration, the youngest Nnewi Ozo title holder, Nze Tobe Osigwe aka Ezikolomuo, Ezokulome, Ezumokorobia, Ezononando, turned up with his entourage for the event in a stylish manner. It was an amazing day. Nze Tobe Osigwe came with all the materials needed for such visit, especially for an Ozo title holder. Watch this video and see how Nze Tobe Osigwe did it. He came into the shrine, was welcomed by Isiana, and after that he walked into the shrine, sat down and said some prayers to Nnewi, gave out gifts and did few other things before he took his exit with his entourage. Stay tuned here, don't go anywhere, and get entertained, because you're going to be entertained and you're going to learn a lot from this video. Let's go. Now, Nze Tobe Osigwe, Ezikolomuo and his entourage are now entering into the main shrine of Nnewi, where they spend some minutes praying to Nnewi, thanking him for a successful planting and harvesting season, for all the good things he's been doing for his children of Nnewi, and even the residents of Nnewi that are not from Nnewi, and also praying for more blessings and good things, which after they gave out so many gifts in appreciation of the good things Nnewi has been doing for his children.
Okay. About more and about Nnewi, Yana, even the Melomoya. Nnewi will more small this. And it's a very oh, and I knew number one is I Wakana ihe ana Nnewi gwandi mmadụ dide ihe onyonya ihe ana Nnewi na-emele ụmụ ya onye hoti ko wana ana wo aga Nnewi na aja ono ka o aja ko na ye wa aja so abadu o mu ko so na onye hoti fa na wo iti fe na ni tori na ile ile ni na na sike e ba ide bi na na kai so na okay kai wa na kai ko so na ana ai so taru den na ai so taru na mu eji we so ta yawa ko ha wa wu so ai bia na eji maka na yawa na na emego no ai na eti ite na yawa na ai na no yawa na na echekwa ai ko ebu ha ai akaka mu ha ai ana na ebi na emela ai ko nwanne m ọ na-eme so ma na na no na elelu ife ị na-emego no ị na-agodo na na-ebedo na na-eke na so now Thanksgiving ka anyị ga-eme ana Nnewi maka na ana Nnewi na-agosi anyị abịa na obodo dị na Nigeria mana ịfụ na Afrịka ama Nnewi a ya na ana Nnewi na-esi so ọkpasọ mbụ ndị ma na-agosi ma ndị kwetara ma ndị ekwe ọ dị na-ata ndị mmadụ na-abịa ịzụ aka na ana Nnewi na-agosikwa ụfọdụ ndị Nnewi pụọ jee mba ọzọ ana Nnewi na-echekwa ha na-eje biko ka ihe ịgwa ndị mmadụ ihe gbasara omenala ka ndị machi atawa na omenala Igbo i bilivuru achọ nke gwa anyị ka ịza ndị mmadụ kwesịrị n'otogo na ndị mmadụ na-ajụ m kwa nkwesịrị mmadụ ka ịjụ gị ya ka ịwa eza ya ndị mmadụ eluigwe heaven na hell ọkụ mmụọ adịrị ọwụ eziokwu ọwụ na eziokwu egwu anyị so ndị dere ọkụ ndị kwuru maka ọkụ nwa nwe ndị dere ihe ndị nna papa ha ọkụ ha nwụọ ụmụ ha nwụọ eji ọkụ mmụọ ahụ mgbe ndị n'otu esi edere atụmekwu iwu ọkụma eje ebido site n'otu esi edere ihe anyị nwere iwu ọdịnala anyị nwere ife dị nna ya ezi ikoro gee ka obi dị gị n'iwe onye Igbo So this is Nze Tobe Osigwe and his entourage heading home after a successful visit to Nnewi on the occasion of his 2023 New Yam Festival celebration.